mmiri fichakwa na anya mmiri unu ekwekwana ka anyị pụrụ ife ọjọọ wee naba unu ekwekwana ka anyị dị otu a wee naba. There's some people nọ n'akụkụ na-ekpere anyị ekpere ọjọọ a sị na ife ọjọọ akọrọ n'obi ha. Onye si na anyị agaghị anọ onye n'otu ahụ agaghị anọ onye nwere na-echere anyị echiche ọjọọ ihe ọjọọ bụ onye ihu kpụpụrụ na anyị ndị ọjọọ ndị ji obi akụ nsị ndị riri ọgbọ ma ndị riri amoosu ndị nkọtọ ndị nkwutọ kpụpụrụ na anyị unu ekwukwana ka ihe ọjọọ maa anyị mepere na anyị ụzọ ndị ji ego ka anyị ọnụ ụfọdụ ji nwa were akọ mmadụ ọnụ the lot of people ejigoro ọmụmụ wee kọọ ọnụ a sị m chi anyị ọnụ akọrọ anyị n'ụwa bụ chi anyị ka akọrọ ya ọnụ ọbụla nwoke ma nwaanyị kọrọ ma ite ego ụnụ nwa ka akọrọ ya ife na-emebe ụnụ omebe m ndị na-ekwu na ha bụ Chukwu you talk anyhow iwere ife dị anyị na-akọ mmadụ ibe gị ọnụ ihe m kwuru bụ na ha bụrụ Chukwu those things eji wee ka anyị ọnụ unu ya enye anyị ya nye ya anya 100-fold ife ọma niile ahụ eji akọ anyị ọnụ unu ya enye anya nye anyị 100-fold ndị eji nwa wee kọ ọnụ asị m tata akụnyenụ ha nwa ndị eji ego kọ ọnụ ngwa tata akụnyenụ ha ego ndị eji ndụ wee kọ ọnụ ngwa tata nyenụ anyị ndụ maka na ọkọmọnụ ụwa afọrọ chi m anya fedi na ahụ eji wee kọ anyị ọnụ asị m unu nye anya na mmakwarụ dibịa nkịrịnka ọgọdọ na nkịrịnka akwa mmakwarụ dibịa ndị na-akpụ ụtara na-ese siga mmakwarụ dibịa ndị aka na ogheri epere na anyị ụzọ nye na anyị ego ndị anyị rụrụ ọrụ ka ọrụ ha gaa aka ile ọgwụ ka nna ayọ ọnụ ntu dibịa ose na abọ n'ife nna ayọ nne ekwuo na-abịa na mmezu mana onye ọbụla sị na mma arụchara ya emechara ihe ọma were ihe ọjọọ wee kwụọ m gasị m ana anyị were agazere mmiri onye ọbụla sị na m agaghị adị onye ahụ agaghị adị onye ọbụla sị na m agaghị anọ onye ahụ agaghị anọ onye gwuru m ọnụnụ ya adaba n'ime ya mepere na anyị ụzọ ka ọ dịrị anyị mma dịrị ezinụlọ anyị mma dịrị anyị nwa anyị mma dụkwarị ndị bịara abịa ịfụ m tata na mma asị nọ ya adịrị ụlọ na mma mba unu wee bụ unu mba ọbụla ibu wee bịa na nke mamite ego mmụọ ụlọ obi m anyị egbolu gị ya anyị eficha gị anya mmiri anyị emepere gị ụzọ ụmụ agbọghọ anụbeghị ụdị ndị nọ ebe a sị na ụlọ ya anụ dị this will not pass you by ọ bụrụ na afịa gị adịghị aga afịa gị ya ebido gaba ọ bụrụ na ọrụ gị adịghị aga ọrụ gị ya ebido gaba ọ bụrụ na ị bụ onye nne na ụmụ gị adịghị eme ọfụma ụmụ gị ya ebido tata mebe ọfụma chinwe ogbenye ya ebuli ụlọ elu chinwe ogbenye ya eficha ụlọ anya mmiri chinwe ogbenye ya eme ụlọ eze chinwe ogbenye ya eme ụlọ ọgaranya ọ bụrụ na afịa gị adịghị aga afịa gị ya ebido gaba ife ọbụla itile aka ọ ya ebido gaba agaba ochere gị mma ya afụ mma ochere gị njọ ya afụ njọ mana onye sị na anyị agaghị anọ onye n'otu anyị eji agazere mmiri